ndị enu anị mụnị m ụtụtụ ọma nị daalụ nị. Oge ikpeazụ anyị kwu na a ga-enebanye anya n'ihe gbasara alụ na nsọ anị. Aba mbụ ụzọ jụọ ụnụ bụke bụ ihe dị iche n'ime alụ na nsọ anị. Ịsọ mmadụ na-abịazacha ya bụ ajụjụ, Chukwu ya gọzie mmadụ na-abịa, maka na ihe ọ gosipụcha bụ n'anya lụwa anị. Mkpụrụ ụbọchị atọ ka na-atọ ya bụ ajụjụ ka nene bụ aweshi nne bụ ndị ga-azachara, mana ịsọ mmadụ na-abịazacha ihe dị iche n'ime alụ na nsọ anị. Eji na-eshike mana ọ dị ashịmala. Alụ niile sha bụ nsọ anị, mana nsọ anị niile abụ na alụ. Naanị ka ị ga-esi marị nwa kịtanị ihe dị iche n'ime alụ na nsọ anị. N'ochekwuni na ekwu na ndị mụ na ya asị n'ọdịnarị mma ka alụ na-eme, mana ọ dịkwa mkpa ka alụ na-eme ka ome na ụmụaka ga na amala alụ. Nsọ anị eme oge niile, ụmụaka lụ ike amarịrị na wee lue na ndị mụrụ wa ajụgbu awe wee jọgbozi nke ọnụ si kike mmọnwụ kwụsị ya na wasụ nsọ ka kwụsị ya. Ama agbanye ndị bụ nsọ anị gbaa ụfọdụ nye ndị bụ alụ ka omeni ga-amarị we. Maka na mbekwukwe si n'okpokọm ụmụ aba jụọ we ụmụ atọ. Nke izizi bụ ka ị ga-eme tupu ị ga-enwe uche. Nke izizi asị ya na nye mee onwere uche. Ọkpọcha nke kponabị ime odi na-abị ka o jikwa kpọte wee nye na ajụ we. Nke kponabị bụ ka ị ga-eme ka ị nwere uche. Ọsọ ya nne m na-enye nwone nkwu ga nkwu na-enye mme m enwere m uche. Ọba jụọ nke ikpeazụ. Nke ikpeazụ asị ya ka ọ bụ na ndị ofu a wekwugo na-enye mme we enwere uche, na-enye mmumu na enwere uche, na ọ machiri ka nye mmegide tupu ọ ga-eji nwere uche. Ya bụ ihe gbasara alụ bụ ihe ọ bụ na ome ụmụaka ejie nwere uche. Alụ mee ya bụ ihe ọ bụ na omelu obodo ka ọ bụkarị abụọ ewepụcha oge gba wee kpụọ ya bụ alụ ka bidoke ka agbakanye ndị bụ alụ n'enu anị niile sha. Amazụkwa nne nnọọ ka ọ dị na anị ọma niile ya na anị Igbo niile. Igbu mmadụ, igbu ọchụ bụ alụ. Onye gbuo ọchụ na mbụ achọpụchawa na ogbu ọchụ n'ọgba anyị ilolo gba mmezue ya bụ ilolo gba gbue mmadụ ewepụcha woyo akpụwa ya bụ alụ. O nwere ike bụ na wachasị ya bụ enyi ọ bụ na wee gbuo ya bụ onye gbu mmadụ ka ọ bụ achụpụ ezinụlọ ha agbabemewe ezinụlọ ha niile awa akwapụ n'obodo. Mgbe ashụ 7 wee ga-akwapụ n'obodo nsi bịa bụ bulukwu. Onye gbue mmadụ agba echụpụ wee n'obodo ọnị mgbe ashụ 7. Igbu mmadụ na-eme ekwunye ni ike bụ na owenye aka gbuo oyo ya bụ oke ọchụ. Ihe ọzọ nọchime ya bụ alụ ọzọ bụ ibo mmadụ ọchụ. Na mmadụ gbuo ọchụ bụ ofunye, na-ebowe mmadụ ọchụ onye ọzọ. Ibue mmadụ ọchụ o mesịa achọpụchawa na ọ bụ n'eziokwu na-ebibo ka ibo ya na o mere n'anya nke ọ bụkwa alụ ọzọ. Ihe sokọ na ọzọ bụ amụsụ wee gbaa mmadụ n'ori amụsụ. Ọ dị dịka na onye ọ na-egbughi ọchụ mana onwe na otepanye aka gbu ebo ga-ebu ụzọ gbabemegide ya. Ụfọdụ ga-asụpụ ya ada awansha ekwuje wee nzụ ọ gbaa ihe niile cha ome amarị wekwa ga-esi
chụpụ ya bụ ajọ mmụọ ihe na nsogbu ya bụ eri amụso obodo ada anabacha ya na obodo ada emekọ ya bụ ihe ndị na-mgba ọnwụ bụ alụ wee bụ ne mmadụ je nwune bụ alụ mmadụ je nwune abụ eweche mmadụ na-abịa ba gbuo ewu ụlụ wee gbusi ewu ụlụ nwọnị wee dozie ya bụ alụ mmadụ zuo oshi n'ụzọ ugbo gbaje kwuo iyi na ọ bụ na ya zu o mesịa chọpụcha wee na ya zu iyi ọ na-egbu alụ mmadụ sho mmadụ mebere wele eriri kọla eriri shue bụ alụ ọmantị ụla bụ ya bụ okwu anyị izizi hụ onye ọ n'ishoni ahụ akpọla tupu a ga-eji kpọrọ ndị idolo ma jee bee ya bụ onye maka osisi onye ọ nọ shuo wee gbutue ọbụla ọmị ka ọ daa ọmị ọ na-eluwe ike kwụsị ịla mmiri ya bụ maka na mma wee ji mma ozu na ozu wee ana onwe onye ọbụla akọla eriri shueni adịwe ememe na akwamozu wee bulu ya nọ na mbụ ebutie wee na ajọ ọfịa mana ka ọ bụ na ajọ ọfịa dịzi na wee gba nwaanyị adọ ewe adịwe ememe na akwamozu adịwe akwa akwa adịwe enyi ekwe esi enyi ndị mmadụ adịwe etinye akwa nke ọ bụ alụ anyị izizi ọhụụ ya ọshoni a wee kwulo ya jefie ashụ ya bụ ihe ndị na-eme agba ọnwụ bụ alụ mana eke bụ nsọ anyị nye obodo asọ ka ọ dị nwa ọnwa onwe nye obodo dị iche n'iche asụ wee na ọbịda asụ efi ụmụ ezemu asụ edi ya bụ ụmụ ụbụlụ niile asụ edi ebe dịsikwa iche n'iche nwe onye asọ mana mmadụ nọbere rie edi omenalụ ma ọ bụ na ọ marịrị mana o meghe nye ọ bụ n'obodo asọ o nwere nshawa ga-ada dị n'ime mana obi keje dozie na mmadụ etechi ụlọ ụzọ ụtụtụ tụtụlụ azịza si ilo zala afịfịa zabacha n'ime ụlọ wa asụ asọ adịwe mee ụlọ kwa esi azala afịfịa esi ezi adịwe esi ezi azala afịfịa abacha n'ụlọ ihe dị na-emekwu bụ nsọ abụdewa alụ na mmadụ asị ihe nye ewe aka ekpe ihe ya bụ nsọ adịwe ji aka ekpe nyete mmanya ị ga-enye mmanya ya eji aka ekpe bu niile ya eji aka nri jiri ukwu ihe ka enyete ya niile ya enyete ya ewe aka nri bu ya iwere aka nri nye were aka ekpe jidue nyetesi aka ihe mmadụ ya nke ọ bụ nsọ adịwa ada ncha n'ime mana nsọdọ onye ọ ga-ajagbọ tisọ wagharị aka emụ ya wagharị aka ya ọ ga-ahụ ka esi agba ihe ndị bụ alụ dị iche ịkọ mmadụ ashị ikede nwee domewe nne mmadụ n'ụlọ ọmụchawe na ezinụlọ emeghe we ndị ebe ụlọ ya na oberizie nọ na-achụ atụkezi ka ọ bụ n'ọnụ asọkezi ụsọ ka ọ bụ na-akpasuwe iwe ya kọmoye ọnya ashị nke ọ bụ nsọ anyị ọ bụ na alụ ebolu ike wee kpụọ izu ada wee ncha nke ọ bụ nsọ anyị ihe niile cha obodo asọ nsọ a ihe niile cha bụ alụ ka obodo asọ nsọ a mana ọ bụ na ihe niile cha obodo asọ nsọ bụ alụ ya ahụghị ahụ agbaga m ihe ndị bụ alụ gbaa ihe ndị bụ nsọ obodo ị ga-ejizi nye aka ịjụ ndị mụnị bụ one kịka ụnụ asọ kịka ụnụ eri one ka ụnụ sọ one ka ụnụ ri obodo niile cha nwụọ nsọ wee ebo niile nwụọ nsọ ebo dị n'ime ebo nwụkwọ nsọ ezinụlọ ụfọdụ nwụọ nsọ ọ nwụ ụfọdụ ebo n'obodo nsibịa ma ejikarị obodo nsibịa ama atụ maka na nyegharị a ka ọ mara ọgwụ ha
bebi ka ọwachi. O nwee bod n'obodo nsi bịawa akpọ ụmụ obi awali adụwa anụ anyarị ya ma mụshanụ anyarị ahụ wee nke dịka alụ wa asụ ansọ ahụkwa dịka alụ ne mmadụ mụteni wanyarị n'ebe we ya nwere nye ndị na mgba bụ nye dị iche n'ime alụ na nsọ anị. Imelụ nsọ anị ime nye obodo asọ ọ bụrụ nye si ike shinne na ọbụla nkwa eji ọnụ ekwupụ akpọcha wee agbazie niwe ya ada wee nsha mana eme alụ nye sokarị alụ bụ ewu ụlụ ọ bụ ewu eji akpụ ya bụ alụ. Ịgagharịa n'obodo dịsị iche n'iche n'enu anị ya hụ nye dị iche n'iche wa asọsị. Ndị Asaba ya ma bịa hụ n'afịa wee chemeni wa agbọnọ asụ wee na wa asụ agbọnọ. Obodo dịsị iche n'iche obodo ọbụla ya elu nọ ya elu ọnwa na igbu ụzọ asụ wee na-adị wee rie ewu. Ụfọdụ asụ na maka na enwe wee ndị Nnewi dị na ala Igbo kọcha ya asụ wee na-adị wee rie ewu mana ahụ ewu anyị nye ndị eri ke ndị asọ nye ndị asọ ke ndị eri ka ọ bụ nye ndị obodo asọsị mana nye bụ alụ bụ naanị alụ n'Igbo niile. O nwere nwe obodo ị ga-anọ ogbu mmadụ asụ wee daalụ onye Emeke egbu mmadụ onye ọbụla panye aka gbue mmadụ ọbala onye aba metụ n'anị anị ka o melụ anị ọgana na-achụ ọsọ alụ onye o mega ya na-awa afa wee lue na oje kpụọ ya bụ alụ. O nwere ndị mma alụ ekwunewe onwere ịhụnewe anị chụgharịberiwe eji ọnụ wee kwupụcha na nnekwu onye eme biko na ịgbagharị na wew abụọ nwụchi mgbagharị ya bụ nke tata akwụghị na ndị mụ na-ekwu na ọ dị na mma ka alụ na-eme mana ọ dịkwa mkpa ka alụ na-eme ụfọdụ oge ka o mee na ụmụaka ga na-amala alụ. Okposho nọ n'ebe dị na-eme aka na-abị maka na adịghị mma aka na-abị mmadụ adịghị mma aka na-abị ọ ga-enwere aka ya eme aka so ka o ji efere isi mana ya ma adịghị eji nwa na-abịa efe isi ilike na-eme aka nri ka ọ bụ ị na-eme aka ekpe ị na-eme nwa na-abịa sie ike ị ga-eji nwa na-abịa lụọ ọlụ yi ụgwọ onwe inwe aka ọmarị nke ọ bụ n'ime aka na-abịa na nke na-eme si ike n'ime anyị dị mma aka na-abịa. Okposho mma aka na-abịa ka ọ bụ okposho zọ ya ụkwụ n'ọfịa o megha alụ awa akpụ ya bụ alụ mbụkwa nya nkekele a wee wagharịa ya nya nkekele bụ abụsue ọ bụrụ nwa afọ a bụ Adeke oye efi okwu menunye okwu ejeyo Anjeke oye efi okwu menunye okwu ejeyo awa bugide abụbụ ikpochi ibe sokwa n'azụ ọba nọ mkpụrụ ụbọchị one ọ ga-anọ n'ebe badebo tupu ọ ga-eji shansha niile dị n'ime anatawa mana enu amasịkwa n'enu emebighe enu ọfụ abịaghe adịwe wagharịzi mmadụ mana nsha dị n'ime edeghere ihe niile wee metie n'ime edeghere. Okposho zọ ya ụkwụ n'ọfịa kịtanị okposho mma alụ kịtanị okposho je ga-agụ ifi kịtanị onwe n'ike gọcha maka na enu ọfụ bịanị weche alụ ọfụ ọbụla na mbụ nwa agọ dịsị iche n'iche na-egwakwa ya egwanenekwa osisi dị n'ọfịa ajọ okwu okenye ọzọ nyefe nenekwa ya bụ osisi dị n'ọfịa mana kịta na ọ bụzi na osisi dị n'ọfịa ọkwa enyefe osisi dị n'ọfịa ejizi nye aka were igwe okwu na nji ekwu okwu ọnwụ se onwe gbazije n'okenye ọzọ ya gbasuo na akpa nkata dịsị njọ nkata jọgbu onwe maka na okenye nwa asị
n'ọbụla ele na-ejewe nwunye bụ nye wuche na mana eke bụ nkata wee kpa ruo ebe nọ je nwunye ikedo akpagha wee na ọ bụ n'okenye ka ọ bụ na ọ da agbalụ ya bụ nke tata anyị nebanyere anya ọhụma na-enye gbasara alụ mana ọ nwere nwekwari ihe ndị anyị dị metụ n'aka onwe onye ndị ọ bụ na anyị kwuchenewe ọ bụ na-abụsịwa alụ na mbụ wee lue kịtanị ka o si dị ka o si ere dị n'ụfọdụ ụzọ ugbo n'okpochu asụ ezi ada agafe ishu anị okpochu nwa ọnwụmarị n'ọsọ mega ezi ọmaja ugbo ọsị ndị mụ na anọ ma nwe ike je awọchara wenye okwu maka na okpochu asụ ezi gafee ya bụ ishu anị omelụọ ya bụ ishu anị okpochu asụ ezi onwebe ndị ọdịdị ejesi ọ dị echu iyi na mbụ olu oge nwụọnị o ji asụ ezi ya bụ okpochu ahụ oge ekumekwunyeni maka na akwara ụbụlụkma asụ ndị gwa m ụnụ na ọsụ ezi okpochu na oge o jee n'ụlọ nwa alụtọ n'ụwa na mbụ akpụ ụlọ ekwu dọnọ olue n'oge ọ na-agwụ ọpụa ọ masị n'ibi enye ori ihe ndị ga ndị enu nkịta na-eme wakpọ idokwa m oye ka ọ dị ọcha ọ bụ na eri na nsọ ka nsọ dọ na mbụ ka ọ bụ na alụ dọ mba mana onwe ụfọdụ ike ọ bụ na elugewe oge ọ bụ na abanyere n'ime ike ibu ike gbuo ekwu oke eluge oge igbu ekwu onwe ụfọdụ nye ndị ọ dị mma arizi onwe ụfọdụ nye ndị ọ dị mma metụzi aka dị nọ ọma nwe ike bụ na nwunye asụ ezi ba na-esi na-enye ori aka o ji abụ na ị ga-ahụ ndị mbụni washọ nyụ eri adịweri nri abụ adịweri nri ilo maka na ama na wee si ni ama na ọbụa na ọkwụ aka wee ji sie ama na ọbụa na ọkpa nkwụ wee ji sie ama na wee ndị sụ ya bụ nri ama na ọ bụ n'ime ndị ọ na-eso na abụ onwe emelụghị onwe ya bụ ihe ndị anyị gbata ata ihe ndị anyị wepụcha n'oge nebanye anya ọhụma bụ ihe gbasara nsọ anị ya na alụ eji m aka na-esi ụbọchị tata jeme ya amarịghị n'ime ụfọdụ ihe ndị na mgba na ihe ndị na bụ ihe ndị asọ ihe ndị na bụ ihe ndị anyị mee ada achịkwa mmadụ okwu n'ochichi ada aza okwu n'ochichi maka onye onye aza okwu amọ ada egbu ofefe n'ochichi maka onye onye akpọrọ ajọ mmụọ babe ihe ndị na-mgba nwụọ bụ nsọ anị abụ na walụ ime onwe na ga-ejiri tarifia onwe na ga-asị na pụọ ichu ebo onwe na ga-ada n'ịnsha manya amarịga nke tata na nsọ anị dọ na-asụ ansọ na anyị ga-eme ụbọchị tata ya mekwa ụnụ ọhụma asị nke nji oge ni kene ụnụ ọzọ ụnụ bụ ndị ewepụcha oge ihe na nkwu echikezi o tegezi aka ego ka iji ekirie ego ka m ji emepụcha mana iwepụcha n'oge dọnanị ba na-ekirie ya bụ ihe ga-agọsịrị na ọdịnala anyị dị mkpa Chukwu ya gọzie ka ụbọchị tata fụkwa nye ezigbo chi ajọchi amafoni ka achọ na ibido ọhụma ka ọ ga-adịgide maka na mmakwa egbu ọkwụ Chukwu ya gọzie igbue n'aka n'ihi egbuche igbue n'aka ekpe egbuche igbue n'isi enu ka egbuche egbue n'egbenu ka egbuche ịlụa ya erie bụ ya lụrụ erie ma ya bụ n'ochi Chukwu ya gọzie ya nya ekwu mbụ ka ekwukwa abụọ ekpere niile ekpe mbụ afọ a Chukwu ka eluigwe n'ụwa ka anyị ji kpenye daalụnụ Chukwu ya gọzie n'ụbọchị ọzọ a ga-ewepụchakwọ isiokwu ọzọ dị n'ọnụ mkpa ọ bụ na ndị mmadụ ewepụ mere anya maka na nye ewepụ anya ka achọ ka anyị wepụ isi achọna ka ọkwụ nyụ na-achị anyị ada ọkwụ onye ama anyụ na-achị anyị n'afọ a Chukwu ka eluigwe n'ụwa ise daalụnụ Chukwu ya gọzie ọnụ wepụcha oge tụnye ọnụ na-enye na okwu tata zipụ ahụ ọ bụla ị ga-enwe ike gwa ndị mmadụ maka ya bụ ụmụnne n'obodo oyibo
ọ bụ na ụmụ wada anụzi asụsụ anyị ọ bụ na esi wee bịa wee kiri ọkwụghara anyụ na-achị n'anya n'afọ Chukwu ka eluigwe n'ụwa ise daalụnụ Chukwu ya gọzie. Don't forget to subscribe, like, share and comment down below. See you in our next video.